chigatara na ezumike ọbụkwa na ka nọ na agbanye ihe onyonyo anyị ka nọkwa na ahụike bụ akụ site n'isi ndị telivishọn aka bụkwa nwanne m nwaanyị Esther Ogonweje ka gịnị ya nọ mụ na onye ọbịa m Dr. Afamefu na Ibedu nọ n'ebe a anyị na-eneba anya n'ihe gbasara ọrịa shuga ihe na-akpata ya na ihe ị ga-eme ka ị wee si n'ime ya wee pụta nwanne m nwoke tupu o nwere ụmụ ọgwụ ịkpọgasịrị afa isi na ọ bụ na mmadụ enwụọ onye aka kedu ka ọgwụ a si arụ ọrụ n'ime ahụ mmadụ? Nwere ọgwụ ndị mkpọburu na mbụ ọgwụ oyibo a na-enye onye nwere ọrịa shuga mana akọwara m na ọgwụ ndị ahụ abụghị na ọ na-agwọ ọrịa shuga mgbe ọtụtụ mgbe dọkịta ga na-agwa gị na ọ bụrụ na ị na-aṅụ ọgwụ ndị a na ọ ga-enye aka na-agbatute ọrịa shuga mana ọ bụghị ya bụ ọgwụgwọ ya mana ihe ndị na-akọwa bụ ọrịa ọgwụ nwere ike bụ ịṅụọ ya ọ banye n'ime ahụ je gwụọ ọrịa aha tụgharịa pankreas asachaa ya kpochaa ya yọgharịkwa ya mekwa ka ọ dị ọcha obidokwara ọkwa ọrụ ọfụma ka o si arụ ọ ga-eme ka ihe ọbụla gbasara ọrịa shuga pụọ n'ahụ gị ọtụtụ nri ka a ga-agwa gị iri na ị ga-ebido riwekwa ya ị gaghị enwezi nsogbu ọzọ ya mere na ọgwụ aha bụ ọgwụ anyị na-enye ọgwụ a bụ ọgwụ anyị chọpụtara ọfụụ anyị bidoro enye ndị mmadụ anyị enyeghị ọtụtụ ndị mmadụ anyị fụkwa ihe dị iche n'ahụ ha ụfọdụ n'ime ha na-erizi ihe ha kwesịrị iri ha adịchago mma ha na-akpọtakwara anyị ndị mmadụ onye egwu ọra ọkawakwa onye ọzọ onye ahụ gbarakwa bịa enyekwa ya ọgwụ ndị ahụ o nwetakwa onwe ya ya mere anyị ji akwa ndị mmadụ mana anyị na-akọwakwa na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya maka aṅụrị anyị abụghị ka ndị mmadụ na-abịa ka a na-agwọ ha ọrịa aṅụrị anyị ga-abụ na ọ bụrụ na onye ọbụla nwee ike ibi ndụ dịka o kwesịrị ka ọ ya dị otu a ghara ịtụ onye ahụ ọ ga-abịa ga-enye anyị ezigbote aṅụrị ma ndị mmadụ kwere na-ebi ndụ ha kwesịrị ibi otu o kwesịrị. Ịrụtụkwara aka na ya bụ ọrịa shuga na o so eme mmadụ n'anya ọ bụ naanị n'anya ka ya bụ ọrịa shuga na-emetụta n'ime ahụ mmadụ ka o nwere ebe ọzọ nwere ike imetụta n'ime ahụ mmadụ? Ọrịa shuga na-eme ka mmadụ na-enwe nsogbu anya dịka m kọwabụrụ na mbụ mana ebe ọ na-akacha njọ bụ n'ụmụ nwoke ọ na-akacha njọ n'ụmụ nwoke ọrịa shuga na-eme nwoke ka ihe o ji bụrụ nwoke agaghị na-akwụnyizi ọtọ dịka nwoke ya bụ ihe ndị oyibo na-akpọ erectile dysfunction. Ya mere ọ bụrụ na anyị nye ọgwụ ọrịa shuga ọ na-agakwa maka ọ bụrụ na nwoke ma ọ bụ nwoke nwee ọrịa shuga enwere ihe anyị na-akpọ ndị oyibo na-akpọ nerves bụ ya nwa na-akọntrol anya shuga ọrịa shuga na-eme ka ya bụ nerves dị weak ọ na-ewikene ha mee ka anya ghara ị na-afụ ọfụma otu a ka o si emekwe ka ihe nwoke ji bụrụ nwoke maka nerves dịkwara ebe ọ na-emekwe nerves a na-eme ọ gaghị enwe ike ịrụ ọrụ ha gaa na-arụ ọrụ mana ọ bụrụ na anyị nye onye ahụ ọgwụ ahụ ọ ga-eme ka ihe niile aha bịakwudosikwa ike ọzọ dịka o kwesịrị mee ka nsogbu anya aha na mee ka nwoke bidokwa ịrụ ọrịa dịka o si bụrụ nwoke n'ezinụlọ otu a ka o si arụ ọrụ ọ na-abanyecha n'ime ebe ahụ ga-ekpogharịa nwoke ahụ nwoke ahụ adịkwa ka nwa bọbọ ọfụ. Ewepụkwana ụmụ nwoke na onwere ebe o sikwa arụtata n'ahụ ụmụ nwaanyị? Nwoke na nwaanyị nwere anya dịka m kwuru na-ewepụ nke anya ọ na-emekwa ụmụ nwaanyị ha na-enwe oke ike ọgwụgwụ ọ na-eme ụmụ nwaanyị na-enwe oke ike ọgwụgwụ ihe ndị ha kwesịrị ime nwe obere ihe ike gwụgo ibunye nwe obere ihe ike gwụgo mgbe ụfọdụ na-eche ma ọ bụ na erighị nri ọfụma ma ọ bụ na ịrahụrụ ụra ọfụma mana ị gaghị ama na enwere ihe na-eme n'ime ahụ gị mana ọ gaghị egbochi nwaanyị ịtụ ime mba ọ gaghị egbochi nwaanyị ịtụ ime mana ọ ga-adị mma ọ bụrụ na enweghị ike ịgwọ onwe ya ma nwaanyị ịtụ ime mana ịmagụ na ọtụtụ mgbe ọ na-abụkarị mgbe mmadụ mụchagoro nwa ka ị na-achọpụtakarị ụmụ ya sị m na-achọpụta ya mgbe amụbeghị nwa mana ile anya ndị nwere ọrịa shuga ọ na-adịkarị na ndị nne gbogotegoro karịa ndị ka nọ na-atụ ime. Ịmara ndị oyibo na-adị ekwube si na o nwere ike iricha nri na o nwere mmadụ nwere ike ịṅụọ maọbụ ịṅụọ ihe ụtọ bụrịbụrụ ọka nkụ maọbụ rie nri dị iche iche onye jere ebe a na-eme mmemme iri ọtụtụ ihe a were ụmụ nkwụ ọ bụ ụmụ ihe ya basị gị ṅụ ha na eji sachasị ya ụmụ ihe niile asachapụ ụmụ shuga niile anyị ṅụọ nyesụsị ya na mmamịrị ihe ndị ahụ eziokwu?
agaghị m asị na ọ bụghị eziokwu mana ọtụtụ mgbe ka ọtụtụ ndị na-abịa na-asị na ihe dị otu a ịṅụọ ya ọsacha shuga mgbe ụfọdụ kwa m na-agafe n'ụzọ ị ga na ebe a ga na-efe ahụ mmadụ ọ na-asị gị wash your sugar wash nke a n'ọnụ oyibo ụfọdụ na-agbara na-aṅụ mana ịmarago na ihe dị na ọgwụ a na-aṅụ mmadụ kwesịrị ịkpachapụ anya maka ihe ọbụla na-atọ ụtọ na-egbukwa egbu afụgo m ebe ndị mmadụ ṅụchara ọgwụ ṅụọ shuga mmadụ ịnọ ṅụrụ ya mmadụ ya na-agbabiri nwụọ ọgwụ na-asachasị shuga enwere ọtụtụ ọgwụ na-asacha shuga enwere ụmụ tii anyị na-enwere dịka ụmụ green tea mụ na-eyuzukwa aka m na-eyuzukwa ya mana enwekwara ọtụtụ green tea o nwekwara ndị adịghị mma nwee ndị dị mma ka mmadụ sị gị na ọ na-aṅụ ọgwụ ma ọtụtụ ndị ga-aga ṅụwa mmanya ṅụjuo bịa were ọgwụ ṅụọ sị gị na ọ na-achọta shuga mana anyị ga-akpachapụ anya afọ ndị na-aṅụ mmanya bụ alcohol sịkwa na ọ na-eme anọ nwoke na-asị na ihe a washing and setting na-amụ amụ sị gị ọ na-wash na-ese onye ọ na-akpachapụ anya na ihe ọ na-eri maka ị na-anya ihe ọbụla na-ebute ọya otu ọbụla isi legharị ya anya bụ ihe anyị ritere n'ọnụ ma ọ bụ ihe anyị kutere n'ume n'ikuku enweghị ebe ọzọ ya si abịa abụ mana ọ kachasị njọ na nke a ritere n'ọnụ ya mere mmadụ ga-akpachapụ anya na ihe ọ na-eri mgbe a na-asị gị na nke a na-arụ nke a na nke a na-arụ nke ọzọ ọ dịkwa mma mana n'iru anya ka ịdị shọ na ihe ị na-eri abụghị nke ga-akpatara gị ọya ga-akarị dịka nke ị nweburu na mbụ. O nwere ihe kwuru na nwatakịrị ebu n'afọ nwere ike ibute ọrịa shuga metụrụ ihe dị etu ahụ aka ọ pụtara na nne ya nwere ya bụ ọrịa shuga tupu ọ mụọ ya tupu o buru afọ ime ya? Mba, enwere ụmụaka a na-amụ ha nwee ihe anyị na-akpọ damaged pancreas mgbe ọ na-akpụ n'ime afọ ka ha dị otu onwe nsogbu ahụ ọ naghị amụpụta insulin dịka o kwesịrị amụọ nwatakịrị ahụ o sigo n'afọ nwebe ọrịa shuga ihe dị otu ahụ mgbe ụfọdụ ọ bụghị ihe nne nsogbu onye ọbụla mana mgbe ụfọdụ kwa o nwekwara ike bụrụ nsogbu nne ya bụ ọ bụ na nne ebu ya bụ ọrịa o nwere ike ibufe nwa o nwere ike ọ bụghị maka na nne ebu enwere ọtụtụ ihe m na-akụziri ụmụ nwaanyị dị ime mana ihe dịka enwere ụmụ nwaanyị dị ime maka na di ha ji ego ha biri n'ezigbo ụlọ ma nwee ihe dịka ezigbo bat ebe a na-asa ahụ ifu nwaanyị dị otu ahụ mebi mgbe oyi na ihe dịka mgbe oyi na-atụ o ji okpuchie bat ebe mmiri si apụ na ya gbanye mmiri ọkụ ju n'ime dapụ ebe a na-awa o ji ebe a nọdụ ala ọ naghị adị mma ihe dị otu ahụ adịghị mma nwaanyị dị ime maka ọkụ ahụ ọ dịghị mma maka nwaanyị dị ime nwere ọtụtụ ihe adịghị mma maka nwaanyị dị ime nwere ike ime ka nwatakịrị ya nwee nsogbu ma amụpụta ya ine anya ịfụ na mgbe mbụ ọ na-agba akọ akpụ n'ala akpụ na-anọ ofu ahụ ụma mana nkịta ịfụ na sayensị bịaziri mee itinye akpụ n'ala ọnwa na-anọ ọnwa na-atọ wepụta ya eri ụmụ ihe ahụ sokwa na nsogbu ọtụtụ ndị gọọmenti kwesịrị inyere anyị aka maka na ndị dị otu a adịghị mma n'ahụ maka na enweghị ihe a ga-eri a na-eri ya otu ahụ ya mere ihe dị otu anyị ji nwee ọrịa shuga ọbarazi ya abara n'obodo anyị bụ Naijiria ọ karịziri akarị ngwa gị na-efe ebe mmadụ 10 gbakọrọ mmadụ 2 nwere ọrịa shuga n'ime ha ka iwe mara otu o si wee dịrị Naijiria ya mere mmadụ kwesịrị ịkpachapụ anya na ihe ọ na-eri ihe oriri ọkachasị na ihe oriri kpachapụ anya na ihe ị na-eri mgbe iji eri ya ọ ga-enyere gị aka mana ọ bụrụ na mmadụ enwego ọrịa shuga enwere ọrịa ọgwụ na-agwọ ya ma ọgwụ anụmanụ na-agwọ ya anyị ka rụpụtara ya ọfụ ọ bụghị ihe dịbụ mbụ ọ ga-agbasa ka iwetara ya n'isi mbido TV ka anyị nyere ụlọ aka wee gbasaa ya ka ọha na eze marụkwanụ maka ọgwụ a ọ ga-adị mma ọ bụrụ na wetara ya n'isi mbido telivishọn anyị ga-enye aka gbasaa ya ọha na eze niile ndị Igbo ma ọ bụ ndị mba ọzọ ebe ọ bụla onye nọ amarụ na ọgwụ a na-enye nnukwu aka n'ihi na ama na m na unu ewerere ya gwọ ọtụtụ ndị mmadụ sitere na onye bụ ọgwụ wee nwere onwe ha daalụ nnukwu ama m na Chineke ga-enyere gị aka daalụ nnukwu ebe ị bịakwara na ikpe ọ ga-ebịa obi dị anyị ụtọ nnukwu daalụ rinne ọ naghị akpọkwa gị ọzọ nso nso a o nwere ihe ya bịakwa ịrụtara anyị aka ntụtụ ndị mmadụ na-achọ ka anyị rụta onye bụ ọrịa aka dịka ha si akpọ anyị n'ekwentị so anyị ga-akpọkwa gị ọzọ ị ga-abịakwa ọzọ
yakwa rụtara ihe gbasara ya bụ ọrịa aka daalụ nnukwu. Ama m na o nwere ihe mụtara n'ụbọchị taa gbasara ya bụ ọrịa shuga. Okwuo n'ihe na-akpata ya na ihe ị ga-eme ka i wee si n'ime wee pụta na ihe ọ na-eme n'ahụ mmadụ ọkachasị gị bụ nwoke ịnụ naanị na odogwu ji bụrụ nwoke na ọ bụrụ na ibute ọrịa shuga na ọ ga-eje kutuo ya biko ọ ga-akakwa mma ka ị gbaa ya bụ ọrịa shuga ọsọ ịbụ nwoke ịbụ nwaanyị ịnụgokwa na nwatakịrị si ebute gị bụ nne gị bụ nna kpachapụrụ ụmụ gị anya anyị nwe onwe anyị kpachapụkwara ụmụ anyị anya amaghị m gị bụ okenye bụ ya bụ ọrịa ịfụna ka o si dị wee fọzie ebe nwatakịrị bụzi ya bụ ọrịa biko ka anyị nyere onwe anyị aka ma gerekwa ndụmọdụ onye dọkịta gwara anyị n'ụbọchị taa. Biko ọ ka bụkwa nwanne m nwaanyị Esi Agwọ Ọrịa wee na-ayọkwa unu biko dododo ọ bụla nwere ahịa ị na-azụ ihe ọ bụla ị na-eme ka ị bịa weta ya ka anyị nyere gị aka gbasaa ya bịa kwadokwara anyị ihe mmemme a ka anyị